ka Chineke nara ekene n'isi Mama Patricia Atueyi. Ndị Umuakwu Oraike Kindred Enugwu Aguleri na kansụl ime obodo Anambra East emerubego mmemme agba nke mbụ nke ihe ngosi omenala ha eguzobere iji wee gaa n'ihu n'ịkwalite omenala ndị ahụ na ịkwalitekwa udo na mmekọrịta n'etiti nwanne na nwanne n'etiti ha. Onye ọla anyị bụ Kenechukwu Chukwudi sonyere ha maka ọrụ anyị ka abịa ihe si wee gaa. N'okwu ya na mmemme ahụ, onye kọmishọna na-ahụ maka ọkụ mmiri na steeti a bụ Injinia Julius Chukwuemeka kwuru na ya bụ mmemme ahụ bụ nke webatara ọtụtụ ndị mmadụ ịma ọdịnala na ihe eji mara ya bụ obodo ahụ, ma kwuo na ihe a gosipụtara na obodo ha bụ nke dịwara gboo. Onye nnukwu enyemaka nyegara gọvanọ n'ihe gbasara nzisa ozi na steeti a bụ Maazị Pius Igwe n'okwu ya kọwapụtara na ya bụ mmemme bụ nke a ga-eji wee kunie ma chekwaba ihe eji mara ndị Umuakwu, ma kwuo na ya bụ nke a ga-eme ka ndị na-akpọdo omenala ha isi wee kwụsị. Ndị Aguleri ndị ọzọ kwuru okwu na mmemme ahụ gụnyere Dọkịta Innocent Okonkwo, Maazị Obinna Agbata na Maazị Iginetus Onye Igbo kọwapụtara na ya bụ mmemme ahụ webatara ezigbo ịhụnanya na njikọ ọnụ eji mara ndị Umuakwu.